Oh, you see bien à dire. Oh, you see bien à dire. Go on, bro. Go on, bro. The remote, the airport. Enugu. Go on, bro. Fire when they represent Mother Abia. Go on, bro. Delta. Delta. Oh, for phone. Delta. And then the message. Pay your TikTok name. Facebook. Kevin send the message. Na Facebook, tem Cintia pega na WhatsApp, né? Kevin send the Facebook message. Kevin drop. Lol. I'll give Lola. Eh? It is sure. Kesi kisi kuchizu. Where be kebu? Tamanho dela. Anya Delta. Keba na Delta. Ndukwa East. Keba na Ndukwa East. Uchi. Keba na Delta. One kunde. Eto. My sister, she's from Abia State. She's my younger sister. She's writing her final exams today. I'm not doing what. Igbo mulu nze mmụọ tam ebe a Igbo mulu nze mmụọ za asị m nke onye chi ya zelo ihe na ebe a tata bụ Anambra Enugu Delta nne kpupu okpu yo ka na afiru gị kesa dị isi na Delta na Enugu kesa dị Obioma kebe ọ na Obioma Ameke okay kebe ọ na Ameke Ụmụakpụ kekwa n'afọ gị nwa Okechukwu Amaka Kwendale. Okechukwu Ukamaka Kwendale. Kebibi. Ebe m bi na Asaba. Mba ebi m Enugu. Okay, bi Enugu. Ke ị na-amụkwa? Amụchago m laptop ka esi alụ. Okay, gịnwa bụ na-alụ laptop. Gịnwa bụ okay, gịnwa bụ bakery. Na ke ebe ị na-anọkwa? Anụmanụ na Asaba. Ke side isi na Asaba? Okwe. Ke ebe ọ na Okwe? Na World Bank. World Bank. After Uduki Market. Okay. Kekwa n'afọ gị? Mirabel. Gịnwa? Anambra. Anam. Kesa ịdọ? Ụmụ Ọbalishi. Okay. Igbo mụlụ nze mmụọ za asị m nke onye chi ya zelu. Ihe dị ebe ihe kwesịrị na ebe a bụ mmadụ 7. Onye nke ọzọ si na ọ na-enene final exam na o zite nwanne ya nwaanyị mụnwa adị m aka udo anyị ka afọ. Then onye nke ọzọ amara m ihe mere na agba mfa na onye mfụlụ ebe a nụnwa anyị gaba na onye mfụlụ ebe a ka m na-eme vidio na ayọ sista na-abịara ịghọtago na ogologo kwadoro n'ụka mgbede ndị ya enyela aka ka nkụ unu fụ vidio m postu unu ma ife niile mee na da vidio ka afa ndị nye mee ego anwa ndị ụmụ nwaanyị nọ na Germany. Yes. Ọ 3.5 million bụ ihe dị ebe a. Abịala m ịgbabu unu ọgwụ. Abịala m ịbịa maakị baa mala ebe unu nọ. Malụ ka unu ya esi mee dị ego. Ịghọtago? Mụwa believe na unu ma ife unu fụ na street. Ịma na ihe siri ike. Ụmụ nwaanyị be anyị nọ n'obodo oyibo tụkọtara ego a 3.5 million anya m. Mgbe delu unu meseji si unu bịa. Ọ bụ unu kọmentị si unu bịa. So mmadụ ịtọ ka m fele ebe a nọ. Ofu onye du anyị na-ekpele. M ekele unu ego anụnwa. Ọ bụrụ ego ọ ya bịa pụọ isi na iji tinye ya na bankị. Na ọ nwekwa onye iji ụgwọ ụlọ mgbe enye gị ego isi ka isetụlụọ ya ma ọ bụ anọkata na anụ mpostu vidio mmadụ asị gị na Zeus nyekwa unu ego gị gonyenu m mmanya si a na nsị ya ikpu mmịa sọrị na unu bụ nwaanyị unu enwere iwe n'ihe nkwụ mana gwana ya ife ya ewute ya si ya ma Zeus nyezi ya ga-ego epụta igonye ya mmanya gụọ okwu ya ewute ya ịma na ndị mmadụ a na-eme erika. So amara m ka m na-esi wee kọwara unu ife anụnwa ihe dị ebe anụnwa bụ 3.5 million. Yeah. Here they are 500,000. Here they are 500,000. Here they are 500,000. And then now feel about Ebony. Thank you, sir. Thank you. God bless you. God bless you. Because you replenish your pocket.
Your good name, Gagazi. Thank you so Thank much. you Really so appreciate much. This money will be a very long God way bless for you. me. Thank you so much. God bless you. na mụnwa esekpupụrụ m anyị wee na-ekene unu wee sị ebe unu si weta ya ka Chukwu gozie unu mmaji pụrụ mmaji nke fa kwufa na-ekwuterọ gbayalụnụ mana fa appreciate ya and ihe nji ama m na unu ya eme beta Chukwu gozikwa ndị wetelu dị ego onwe one girl nwanne onye nke anụnwa oke enyi ya nwaanyị bụ ihe ezili ya ma ya ma mmịa like that atọ ndị mfụrụ ka m na-enye ego ihe n'ebe a bụ Anambra, Enugu, Delta, then Rivers, Imo, Ebonyi, Abia. You can follow me Imo, Ebonyi, and Abia. So on them for ebe no ọ dị ka maybe na fa chef afro onye nke a si kezi onye nke a bụ onye Abia zie mmadụ ọ bụrụ gị nwa ọ bụrụ gị nwa mmadụ zitere ya denụ onye a zitere ijesi ya na nsị ya na onwere ihe nne ya enwere ike nye gị ego moto ịgba moto maka na unu abịarutego. Thank you so much. God bless you. God bless you. God bless you. Thank you. God bless you. Thank you, family. Thank you so much. Family, thank you Thank so you much. so much. Thank We you so appreciate much. it. From the From top the deepest of our iji hearts. product ga okay nekwa iji product nke okay nekwa nekwulu na ọtọ nekwa onye nke a unu mmetinye dia ando onye nke a nwa laptop ka ọ na-alụ ya nwa bakery raw gold chinchin na-ekpọ phone number ya 090 3503 7600. okay ka bụkwa na ịchọ chinchin ya supply ya ga ya nwa ka ya nwa na-ele ya nwa na-alụ ya alụ ya nwa na-alụ ya alụ ya nwa na-eli ya nwa ji aka alụ ya then ya nwa bụ laptop ka mba na page ọ bụ na ọ na-alụ ya nwa amazi m ihe nji bata okay baking and cake okay so nwekwa nke unu chọọ unu achị ya nọmba unu eke nọmba unu kele onwe onwe ihe siri ike unu akpọ onwe unu na-enyere onwe n'aka ego anyị were ya je tinye na POS kịta ikpe ekpele na ya itinye na POS ope baa n'ime afịa jegolo ọkpụrụ machine ọkwa ego ya abịa sị nye ala landlord o wee kwụọ ụgwọ nsi na-echi ka m nwetazia chọs were ya golo ofu ife ya na-afụ anya ihe ngwa unu abịa mụjubu unu ebe unu bi amakịba ama unu ebelivu m na amalụgo ife n'ife niile re ebe ahụ bụrụ unu karọt nchọ nje nye ya ụmụnne m enwesikwa ndị nji ụgwọ n'ụlọ ọgwụ ndị ahụ sendị ego a nwesikwa ndị fa ji ụgwọ kwa ịfụ ka fa si nye ya unu date tata bụ gịnị taa bụ 24 ọ bụrụ ofu machine bụrụ ofu bekiri unu egopụta ya ka ifele na-ekwe nsu ekene m Zeus family ọnụ metalia. Thank you. Good. So amara mma this girl bụ onye Abia ọ na-agụ na Unizik kedu afọ ya Odera goodness and they send the golden me a message etegod phone m I send the golden me a message I send the girl message si ya bịa before we sim na ọ na-eme na exam ịghọtago nchọ ka ntinye onye ọzọ ọmalịcha na-asị m ka ọ yala ịbụ na the girl nwesị anwụlị ịghọta ona ndegoli ya meseji ka ọ yala ịbụ na ọ nwesị anwụlị nlopụzi ya mụnwa chọọ ịlụpụ ya ịghọtago fonu m anyịgo m na-esendị ihe nsendị eli ebe ahụ mụrụ m amara m sha na anyị na-ego ego moto ịghọtago ihe a bụ ego mmadụ weta enyi dị onye na-enye ya afụ onye ahụ anya so that enu na anyị maka
nya ndị mmadụ amara onye enyere ya ama na enyere ya ghọtago so ọ bụla gị nwata mmenye ya ọkwa ọmarịcha si gị bịa ọkwa enyi nwaanyị si gị bịa elutere m ebe a changes ya mind so mmenye gị nwe ego moto ya nwa bụ ndị izi ndelu si afa bịa so mmenye gị nwe ego moto ya nwa bụ onye abịa ọ ya bụ ihe mere onye abịa onye Ebonyi amara m ihe ọ dịka si na fe elutebe so anyị ka nwekwa extra 2 million anyị ka nwekwa extra 1 million 5 ebe ahụ okay anyị ka nwekwa extra 1 million 5 ebe ahụ don't worry tell her wetin you see no see wetin happen here tell her wetin you see just tell her how you think.